Because now, join all this broadcast. Matoma Kara share button. Click on love and like. Kenneth Shibeza, Happy New Year, brother. Happy New Year. Huh? Because I want to join on Matoma Kara share button. Matoma Kara share button. Ibe Valentine, I greet you, brother. I have a message for Mampasman Norifte. I have a message for Mampasman Norifte. Biko, Kalao, Metwaka na share button. Can share this video? Click on like and love. Click on like and love. Click on like and love. Mampasman Norifte. Share this video because now I greet you, sir. I supposed to go make this broadcast since morning, but the time I draw. You want to go? There's no time, but I still have to squeeze out time because all the very, very important. Kem Palace of Justice, Jelnanke Mampasman, Jeyo Mampasman Mbagalo. Mbagalo ifo na yoye, Mwa wezu da maro because amara maybe have, in fact, as in onye amaghị ebe onye anọghị ebe niri ozu ji ibe ozu ahụ osi n'ọkpa wee bọwe. Go. He went there to apologize to him because of course you know most of the native doctors I will na side East area content creators. Hanchanine, if not all, they are all content creators. So Ngonyamo na Hanchanine content creators, all content can create. Some of them na run monetize page. At the end of every month, Facebook at Wahugo, so many of those native doctors in East here, they are content creators. For the name Chakam, yes. So Madu surprise. No one even in a age meba at Horeo. Or no do real. Hack Obasalo. What I know is that Ken Palace of Justice, they just say Yambagalo, no then a group. Ongu one easy Jelu outside Nigeria, no Gideba, no Shabata, or Mosh. There are so many people may travel, do about no about 15 years, 20 years. Mesha, Batana Nigeria, they made it here in Nigeria. There are so many people who do more than 20 years. Hemetu 5 million naira. Habatana Nigeria, wulu millionaires. So I may not know the reason, but Ijueje, my apology. But where I am concerned is ebe Mampasman uku kataloku. We say no mwekwalo otu ana akpa ezugo. Na nke ahụ na ha ekwukwa nyakwuwe n'oge emechakwala. My brother, create even content you na create. Okay, my content you na create. Eke hit ebido n'iti first na video. Omu weke hit iyiki ife ya no boom okwese to apokosia. Ono na Nigerian Nollywood ka na afu odefa. Ono na Nigerian Nollywood movies ka na afu the effect ya ho na eti na video. Create even content you na create. Mana ịkpọ afa mụ ka i wee kpọọ afa nke o wee wụrụ. My brother, ụnụ ma ndị ụnụ ya ada amalụ ọkpa ahụ ụnụ na-amalụ n'ala. Ụnụ na-ana amalụ ndị ụnụ na-amalụ ọkpa ahụ ụnụ na-amalụ n'ala. Na ebe gị n'Oraifite na ebe nna Nnewi. Ụnụ na-amalụ ndị ụnụ na-amalụ ọkpa ahụ ụnụ na-ada ama n'ala. Ụnụ je mebe nkịrịka arenji niile ụnụ na-eme mewe mechasị ya. Ụnụ abịa na Facebook worie na-edisivugharị ndị mmadụ. Ken Palace of Justice, I'm advising you. Even Jenny advice Nina Makamboye Bido. Put yourself together. Put yourself together. You are running a page that is giving you views. Why can't you work on your page? If your page is monetized, get the little money you can get from Facebook. 100,000 Mampasman no Norifte. When would you wait disgrace here on Facebook?
kedu ife 100,000 na-emeru? I'm asking you. Kedu ife 100,000 na-emeru? 100,000 ahụ ọma ya aka na-akpa were nye gị after disgracing you na Facebook. Gụnụ na-emeghu. Kedu ife na-emeghu ị na-agbagharịrị ahụ ọ na-arịa gị? You are not the first person si Nigeria pụọ. It may have even nothing to do with your engagement na Facebook. You are not the first person. A lot of people je Europe, nọchi Europe 15 years, mecha si Europe, bata ofe African country, nọ ebe a kpata ego. Somebody took a capital oil na Nnewi ya, may his soul rest in peace. Ime obodo n'obiri. I heard it n'ọsụchara afịa na Nigeria. Si na Nigeria jewe Ghana, si na Ghana jewe ofu ebe, si ebe a jee Congo, si Congo jee kpagharịcha before we bata na Nigeria. Ongu the first person jelu Senegal, bicha Senegal ifu ego. A lot of people je Senegal, bicha Senegal hafu ego. Hasine Senegal bata na Nigeria, no na mem market Onitsha here. Ba ege richa. Ina akwugari ruo ndị nwa dibia wolu na-esiri nri aja. Onye la ahụ ụlọ everyday data. Ome akọrọ m go na alụ system. My message do very simple. My message do very simple. Owu no nya kpatalụ. Achọrọ m ịma onye ọkpọrọ ife mma ọ na-ọkpọrọ ezugo. Ịghọtago? Ife mma ọ na-ọkpọrọ ezugo. Weta na ezugo nke m, ọ nọ ezugo nke m. Amaghọ m. Okay, onye jere m ka isi wee manụ the other guy bi na Thailand. Yeah? Because as far as I'm concerned, yeah? Now, ọ bụrụ na video ọ na-refer to, if actually no mmụọ ka ọ na-refer to, yeah? Egere nya from beginning to end now, onye jem azọmta. Egere nya ife okwuru uwu na o nwekwara one guy ya na-akpọ ezugo na nke a na ha ekwukwa. I heard it. Ịghọtago? So, I don't think no one knows mmegidoro video na Facebook akpọ Mampasman afa. Because that magic ha na-eme, na-ekwukwa na m generalize ha. Apart from AK Hit and the likes of them, ndị na-akpọ afa. Ịghọtago? Mana ọ bụrụ na video mmerụ or refer to, if actually he was referring to me, who video ahụ mmerụ about ndị nwa dibia na ijetụ mmadụ na alụsị. Ọ na video ahụ ife Mampasman no refer to, if actually no mmụọ onye ọ na-agwa. Ịghọtago? Even this ekwu if actually no mmụọ ka ọ na-agwa. A lot of people tagged me to that video. A lot of people tagged him on that video. A lot of people tagged him on that video. You know that go? When you go so, people tagging at that video. If not more, a lot of people tagged him at that video. Because I'm in that video mail about I know it may not go down well. Yet I was saying the truth. I know it may not go down well. Yet I was saying the truth. Yes, I was saying the truth. Kelu ka nwa dibia na-alụlụ ndị gaayị ọlụ, ị na-agwọlụ ndị na-eje alụ gaayị. Because na ị na-agwọlụ ha ọgwụ ka ha wee je nata mmadụ ego ihe. Ndị a jezie nata mmadụ ego ihe. Onye otu ha rikwa ego ahụ ha je nata mmadụ, ha ebutelu ihe ibulu alụsị tụọ onye ahụ. Which kind of alụsị is that? I am asking you. Mwe chukwa ajụjụ wesị kele ọfọ unu bụ ife onye ọna na-ebu ọfọ si n'oji ọfọ, onye asị n'ọwa ka ji ọfọ, onye asị n'ọwa ka ji ọfọ. Kele ụdị ọfọ unu ji ife a ọfọ na-asọpọt ije nata mmadụ ife. Mwe gwa that he who goes to equity must go with clean hands. If a lot of people ji amụ onwe ha ikpe today, because na aka ha na-atụ mmadụ etu a nwere ebu a ọyịnọ na-atụ back to you on the same allegation. In a level against Onya, on the same complaint, in a complaint about Mr. Okeke, also to 20 with similar complaint against you. How do you think you can get justice? If that is the video, Melu Ojiwe, then I am saying it again. And I told our people that day, we go Obulu na mmadụ si n'oje to na alụsị, we send the allow letter, we mudeta letter na aka. Imudeta that letter n'aka imudeta ewe mezie video wee wepụta picture wee ka ife niile a na-akpọ jee kpọọ onye ahụ polisi wote ego nye ezigbo lọya tụọ nwa dibịa ahụ nga o jee nga ndị ọzọ amụrụ akọ
mụ gwara gị ya. Yes, I interpreting go a section of constitution I hana ada ife ahụ do capable of send her to prison. Na gwa gị iche na ma aghọta ife na-ekwu. Go to your lawyer friend or go to your legal counsel. Jụọ ya nyakọwarụ gị ife a na-akpọ trial by ordeal ọfụma. Nyakọwarụ gị ọfụma. A lot of them emetacha n'ife fa ya eji wee je nga. But not because we live in a lawless society. I live in a country where law doesn't work. Yes, people are more to their right. That is the only thing how you check Galifanti around the Benin. That is the only reason how you do an Galifanti around. Yeah? Keki yesi agwọrọ ụmụazị na-eje egwu wayo ọgwụ ịgwọrọ ụmụazị ọgwụ ha wee je gwute wayo ha jezie gwute wayo ahụ egwugharịkwa ha wayo ahụ ha abịakwute gị sị gị tụọ onye gwuje ha wayo na-alụsị. Ngwa gee ntị ka m doo gị anya gezie ntị ka m doo gị anya maka a na-ekwu ọtụpụ na ama ife m na-ekwu. Onye nke kwuru okwu sịrị n'ọwụ osimiri ọgbanje Ken tiri voice note we mba nọ ọha ezi ikuku jee genu dete na ọfụma na ọnụ onye jere m na adụmana ife ọkpọrọ uwe ezugo ezugo ka ọ kpọrọ onye jere m azọ ntị ife ọkpọrọ uwe ezugo. Go and listen to that video again. Ife ọkpọrọ uwe ezugo ọha ezi ikuku ife ọkpọrọ uwe ezugo. I heard it very well. If I follow Wezugo, a lot of people tagged me to that video. Somebody even sent that video on my inbox. Somebody sent it in 2 days ago, if I'm not mistaken. I'll be yesterday, but all today also can we have opportunity to play that video. You gotta go. So that one, Sereno Oshimiri Obanje, Sereno Tuona Ken, na Uza Aluseno, and the Nokaya Tukwa Ken and Alusi again. Ịghọtago? No ya atụkwa onye jere m azọmta biko nne ana m eme this program achọrọ ka mmadụ na-eji starting n'ife na-ekwu these people you don't need to address them directly before they can actually throw a word. There are so many messages ya ade atọmenti ife ha nwa na practice, so automatically you don't expect them to flow well with you. It is very simple. Ịghọtara? It is very simple. On him on that video melu about it to mother na arụsị on him on that video do capable of itikwu isi mmọnwụ ịdụra we mmadụ kwuru na ọtụrụ Ken n'ụzọ alụsị nọ anọ ka ya tụkwa Ken again na mụ alụsị wee sị na ụgwọrọ okpoto ọgwụ bue n'isi si na ọya gwọ nke nwa ọ sịrị a na-akpọ aja egbu eji ọgbọ wee gwọchasị ya o jedewe n'etiti ilo na moto rị ha ya elu ebe ọ na Ken pụtara ọnwụọ na accident. Ọkwa ha ncha awụ alụsị atụkwuru Ken wee gbue. Ọkwa ịnụ ife nna gwa ọkwa ha ncha awụ alụsị atụrụ Ken ya egbuye. Iche na ịtụ alụsị dị isi. Ị na-atụ mmadụ alụsị akaghị ọdọ ọcha. Onye aka ya adụghị ọcha ọ na-atụ mmadụ alụsị. Ife ụfọdụ na-eme ewe atụọ ha alụsị agwụrụ okpotokpo ọgwụ wee soghu ewe weta ọgwụ eweta 10 naira were tụọ ha arụsị were 50,000 gwọrọ ọgwụ wee so iluzgatizie somewhere ọha ịghọtago ewere wee ti na arụsị gburu then esetizi ọfisi n'isi ndị bụ because na ya gwa ha na mmadụ ya ada anwụ mmadụ ọ na-anwụ from within the last 10 years mmadụ na-enwugo na my family. Ana m ajụrụ ajụjụ mmadụ onye nwugo na my family onye oge ọnwụ eruru onye ahụ anwụọ. You don't need to go and put it na arụsị gburu onye a dọkpụju onye a arụsị gburu onye a dọkpụju onye a nya kpụkọrọ mmadụ niile ofu mkpọkọ ọnụ ka e wee mara nke a ofu onye nwụọ after 4-5 years which is enough for somebody iji wee nwụ na family ọzọ na that family again na ọnwụ na onwe ife pụtara. Yes, nke agada he said ezugo. So my message to you brother is ọwụrụ na ife nkwulu iji wee kpọta m afa na video Ken ọ nọ ife na-ekwu gbasara ụka and omenala ka iji wee kpọta m afa you are joking. Esoghị na-eme that drama and the acting unu na-eme. Esoghị na-eme that drama. Ken wụrụ na ife omeru not genuine about ife omeru.
he just made the greatest mistake of his time and he will regret later. Ọ bụrụ na ife omelu na omelie n'anya odudo na ọ bụrụ acting na ọ bụrụ na arrange. He just made the greatest mistake of his life. He just made the greatest mistake of his life. Onya ka nji agwa unu ekwusina ife unu amahụ na Facebook. Yes, or ka ikwu okwu ka o wee unu iji wee chase crowd. I've never done it before. Every single thing nkwu na Facebook is how I see things, is how I think about it. I'm not even being paid by anybody. Otherwise, let that person who is paying me come out openly and say that I am paying Ezugbo. Nobody. So, what will I be apologizing for? All these videos, so kunu we with engagement, so kunu we chase a crowd, so kunu we a controversial issue. You will state a position that doesn't represent what you believe in. Then tomorrow you will start apologizing here and there. You will start apologizing here and there. The greatest mistake, if this is not arranged, the greatest mistake you did can would to walk with your foot into that compound. Sini Jerime and offer Ezugbo. Only if they make in a broom jaban and king. If you're chongono, go come the rich baby. Eh? Go come the rich baby. Even number that baby man will have one quite young. Or no, will be my young. Because now, all no will any work at the wine. You may be major, but cannot be made to eat wine. Made to talk them wine. Mana okono maka if one on you eyafu no be kelede. Mampasman eyafu no be kelede. Mbe ade ekwu ife na-ekwu etu owo na nsifu ya ka mmesifu ye. Adama eme act ya ka ndị mmadụ wee bịa watch your video. If you don't want to watch my video, you go. Adama eme ka m wee please you. Adama eme ka m wee please you. Kele bunu niile nwere ofunu ye ji atụ mmadụ na arụsị. Gwa kene mu mmadụ n'ime mụ na aka edocha. Ọ na-atụ mmadụ na arụsị. Gwa kene mu otu alụsị eji alụrụ ndị wayo ọrụ ka iji eji agbata ego eriri eri. I'm asking you, otu alụsị eji alụrụ ndị na-eji egwu wayo ọrụ, otu alụsị a ka a na-atụ onye niile ego mmadụ. How will it work? How will it work? Tell me how it's going to work. Tell me the wonders nwere ike ime ka ọ rụọ ọrụ. Otu alụsị ịtụrụ onye iji wee gwọrọ mmadụ ọgwụ n'afọ ya ka onye ahụ wee je bute wayo. Onye ahụ je bute wayo, egwurie wayo. Ịtụkwa onye gwuje wayo otu alụsị ahụ, otu alụsị na-asọpọtụ ohi ka a na-eji agba ụgwọ ohi. Ọ dị possible. Onye meghe ọsọ ụlọ oji ọfọ, obunye ọfọ, gụnụ ka ụnụ ghọtadoro ụba ya ọfọ. Iwukwu onye Igbo. Ka ebe ịghọta aba ya ọfọ. Ọ bụrụ na ọfọ ụfọdụ n'ime ụnụ ji ndị otu ụfọdụ n'ime ụnụ na-alụ dibịa. Ọ bụrụ na ọfọ ụnụ ji do genuine, ọfọ ahụ ya etiwu most of you very soon. I'm telling you, and you know what I'm saying. Ụnụ je gwọkọsịcha nka ọgwụ ụnụ na-agwọ je bacha otu nzuzo. Je bacha alụsị niile ụnụ balụpụta. Ụnụ na-akpa ike ụnụ na-akpakọ owu ebe ụnụ na-akpa ike. Onye kpara ike niile ahụ akpacha ike niile ahụ pụwa apụ. Okpokọrọ ndị amị na ndị mobile police kpojusie ebe niile. Ọkwa nne eze ndị ntọ ụna eze. Ọkwa nne eze ndị ntọ ụna eze. Nne eze ndị ntọ kịta ụna eze ndị ntọ. O nwere onye n'ime unu ife na-eme na South East ha? Nobody. Egwu na-atụ m na-atụ. Gụnụ mezighị iji wee dị different from ebe nọ. I'm asking you. Egwu na-atụ na-atụ ma ịfụ na aka ngụ mma. Aka dị ngụ mma. Aka ngụ mma because ife ụfọdụ n'ime unu na-eze abụlọ sọsọ egwu ndị ntọ. Kama na ọnụ nke ụnụ ya nọ wee nụ nke nwanne ka ọ ghara ịdọka ya sị. Ife ụfọdụ n'ime unu na-eze karịrị ndị ntọ. Apụwazi ekpokọrọ ndị amị, kpokọrọ ndị polisi. Afọ m onye nke polisi lodugido magazin lodu onye 6 ka ọgụnụ kee ya buru wee so nwa dibịa. Lodu onye 6 etu a fio ihe wee so nwa dibịa. Ya etu ọgwụ nwa dibịa ya nọ n'ihu akwụkwọ na-asị mmadụ na ọ ya eme nke a, na ọ ya atụ arụsị, ịya atụ arụsị, ịya akpụ arụsị. Onye dịva mba kwila abata bịa ti ihe anọ m n'ihu kamera. Ịghọtago? So it is very simple. Ụnụ na Ken ha na-eme ndị awụ ndị na-ekwu ka ha kwuo wee kwala ego. Ọkwa m ekwugo ife a mbụ, akọwagoro m ụlọ ife a mbụ.
ndị awụ ndị na-ekwu ka ha kwuo okwu nweta engagement ka ha wee gbala ego. ha dị different from anyị nwa na-ekwu based on how we see things, based on our perception about issues. That is it. You want to go? So there is no way. If I see that thing in a different way, I may perhaps change my perception or my thinking against that thing. If I see something different and something convincing, because the first idea was conceived by me based on how I see things. Yes. Manipulated him. That information. I'm saying it the way I'm saying it. I'm saying it according to how I perceived it. Yes. You want to go? So na owulu na kem. Owulu na kem. So you gotta go. Yeah? So on that na-ekwu ka ha wee gbala ego ụdị ken ha a na-eme ekwugo m mbụsị ken ị na-enwe engagement onye na-achụghụ na Facebook ka isi eli nni onye ọwụna chọrọ ịchụghụ ọsọ ya eburu ụzọ destabilize your Facebook fans or your Facebook whatever. But as far as they can enwe views na Facebook, a lot of content creators also create their content for 2 years. Enwe able to engagement in a way. You want to go? Enwe able to engagement in a way. Now, kedu onye na-achụghụ? Why must you people think that it is? Go on to check a major program. Oh, Kerifi no controversy we pay grow. So your continuous thinking that no controversy ye grow to about ye make a lot of things that you are not supposed to say. Minister name why ife na emegu imachi ife na emegu wu na nke ọnwụ na ifuru ọdụ ka ikwu ha ya traffic abata na page you ikwu ekwuche iwe for the reality of something say wee pụta. That is simple the problem. Onwere ife ị na-ekwu na ịmara ife na emegu. I'm telling you the truth. I'm telling you the truth. Some of you feel no controversy. Okwu ụka na omenala anyị na-ekwu. All content creators like you people may be a complete or was your konamba. Yes, because my video with waja and other people, we were having an honest discussion. We were being real. We were deliberating on that matter. Yeah, we are being real. We are not faking anything. We are not building mountains where there is not supposed to be mountains. Until content creators who trend on the controversy will jump on the matter. They change the whole narrative of the Kogonamba or to say Kumoya na no. Go. Now I remember how we used to discuss then Kelechi TV, Moma, Waja. Then Ejike Adubro this Ejike Adubro this complicated condition just to educate. You gotta go. Why if canary Ejike Perumpe? Guru Igbo. And a lot of those people I know we were deliberating on that matter. Anokata, somebody like Annie Dons or one person, Abata, get a contribution. No matter against it. Nyaka Anokatalo. The content creator side, when he takes us a buy. Now, we are buy upside down. We want better from nowhere. We get we are can for the name happen drama haneme, for the name happen comedy haneme, for the name happen content age we malaha.
onye ọ na-agbabata into blogging kedu ife a na-blọgụ ụka ji kwụsị ụmụghachigharị isi ọhọwụ stand ya ọhọwụ ife o believe nọ nke ahụ ọ ma na oju ka gotu onye kwuo onye ndị mmadụ amapụta bịa debe kọmentị bịa shia bịa gobi nyawo ife ọ ya bịakwu. When you say something inconceivable by yourself, even if you apologize for the genuineness of your heart because you have realized that na if you kwuru na ọ bụla eziokwu that na misunderstanding or you did not understand very well, even your apology will look so real. All this fake apology unu na-emegharị here and there ife mmadụ kpacha anya me unu ewere na push unnecessary narrative out there. So my brother man pass man, stop calling my name. Stop calling my name. Akpozinam afam. You want to go? Akpozinam afam. You don't have any reason to be calling my name. Stop calling my name. I am not Ken, Palace of Justice. In case if you don't know, I am not Ken, Palace of Justice. Every single thing I have said, I said it myself. Onwe nke wasi, pụta bịa gwa nnaasị. I expected you to come out and tell me naasị. Yes. Pụta no bịa gwa nnaasị. Na a lot of unu n'ime ndị dibịa debere ahụ na atụ ndị mmadụ na-alụsị. Na ụna ha gwụrụ ndị na-egwu wayo. Ọgwụ. Okay. Bịazie sa anya ọfụma gwa nkịta. Onye sịrị gị na onye a ji ọfọ ogwu akpụ ọkịja. Onye sịrị gị na onye a ji ọfọ ogwu akpụ ọkịja. Kedu ka onye ji ọfọ ogwu akpụ ọkịja ya esi wee were ọfọ ahụ wee gwọrọ mmadụ ọgwụ ka o je gwuo wayo gwute ego. O jezie gwuo wayo gwute ego. Onye wayo ọzọ gwugharị ego ahụ. O werukwa the same case bịakwa na the same ogwu akpụ. Esi nnọọ ngụ ji ọfọ na ya atụ onye eri na arụsị ka arụsị je gbuo ya aka ya ọdọ ọcha. Eji ọfọ Igbo were arụ arụrụ ana ịma na onye ji ọfọ arụ ana na ọfa ya etuwe. Ọ na ịma hụ na onye ji ọfọ arụ arụrụ ana na ọfọ ya etuwe. Ịghọtago ka ife m na-ekwu ọwụ asị ọwụrụ na-asị gwazienu m na-asị ka ọwụ ka m wee malụ by the way onye aka ya adịghị ọcha ọ na-ebu ọfọ. Onye aka ya adịghị ọcha ọ na-ebu ọfọ. Respond to what I have said with fact. Respond to what I have said with fact. Thank God na Governor Soludo ewepụta n'ala ụlọ aka because ọ chọpụtago na nke unu na-adụ too much. Ife unu na-alụ n'obodo adụ too much. Ka m gwa ya eziokwu. Ife unu na-alụ n'obodo adụ too much. A lot of you nwere skeleton na your cupboard. Different places unu nwere skeleton na your cupboard. Ejeghị ikwu okwu na mapụta chakasịrị anya. Onye ga na-achakasịrị anya. Ị ka nwụrụ guy. Man pass man, ị ka nwụrụ guy. Ị ka nwụrụ guy. Ị ma guy sef. Ị ma guy. Eji gwu une akado mmadụ anya ma ekeghị ite une akado mmadụ anya. Ịmalụ na-ewu bulu barabusu ahụ igolu jee gbaa ọsụ ma ohu. Ma ndị sekuriti ahụ ịkpọ kpọrọ ha jee gbaa ọsụ ma ohu. Ịmalụ ụzọ niile ahụ abụla kristi golu ndị mmadụ ada na-agba jee gbaa ya ebe ịwụ ga ebe ịkpọrọ akpọ ebe ịkara aka wuru dike. Ịnụ ụda egbe na-agba ị na-agba. Ịnụ ụda egbe isi aka nri na-agba isi aka ekpe na-agba. Ọsọ na Facebook ka ụnụ na-abịa achina akagharị anya mana nne eze ndị ọjọọ na eze ndị ọjọọ nna agba ọsọ ị na-agba mana ọsọ na Facebook a ka ụnụ ya abịa na-achagharị anya. Thank God na Governor Soludo so na wepụtara ụnụ anya na nke ikpeazụ a. Yes, ife o gosiri gị ụwụ na a lot of people are listening to what people are saying on Facebook. If you think, thank God no kwurie after I made that video because when a sensible governor that will hear the video I made about ife gbasara arụsị ahụ ghara ikwu okwu ghara take action. And this is just the beginning. This is just the beginning. Very soon government will put eye ekwuru nya chetakwa na nkwu na that video na arụsị ọkịja
na ọ bụrụ na ndị Ọkịja achọghị itinye anya pay attention, ọ bụrụ na ndị Ọkịja achọghị itinye anya pay attention, sweepuo ndị niile infiltrate arụsị Ọkịja ahụ, because masị ndị chọrọ iberivu in their traditional way of worship, I won't say they will not do it, but what I am saying is that na alụsị ahụ na-eme akpa afọ akpọ the great town of Ọkịja. So na ndị Ọkịja suppose itinye anya chisisi ụmụ okorobịa ahụ na-enye Ọkịja aja afa tụrụ arụrụ a na ha na-alụ ebe ahụ. Ọ tụrụ difficult mba ife m kwuru, m wee kwuo na that video wee sị na alụsị Ọkịja survival Chris Ngige na o nwere another gọọmenti alụsị ha ya survive. Ọkwa m kwuru egwu ote ha aka nji wee kwuo omeghe 1 week nji wee mecha that video soro udo wee kwuo na very soon ọ bụrụ oke ite ka ị na-agwọ, ị ya agwa gọọmenti na oke ite ka ị na-agwọ, ị gwaghị ife oke ite ahụ na-eri, gwaghị ife oke ite ahụ na-alụ ka e wee malụ. Ọ bụrụ na aja egbu edi ka ị na-agwọ, ị ya akọwalụ dibịa, ị ya akọwalụ gọọmenti ife aja egbu edi na-alụ, gwa ndị dibịa ife eji aja egbu edi ahụ alụ. Ọ bụrụ na ọgwụ ịba ka ị na-enye, ị gwaghị n'ọgwụ ịba ka ị na-enye. Ọ wụsị ije gba Jeremaya akwụkwọ na mmiri ihe nwụrụ NAFDAC nọmba, unu enye da anaghị NAFDAC nọmba ncha awele niile ọnụ na-esu, anyị wee mara na ncha nọdụ healthy for somebody use ya n'ahụ ya, ọ na awele ahụ na ọ narị alụ ọrụ, na ndị niile ji na-alụ ncha ahụ wee lụọ ahụ na ịpụta be ha kịta na ya fụcha duplex 104. Unu agbada anaghị na aka ekpuchi ọnwa n'aka ọkwa na onwere ncha awele na Tony Ezenna n'aka ọkwa Ikenga onwere ncha awele Omeka nna ya na Nnewi Kletus Ibeto onwere ncha awele onwere ite ọdọba na rum nye onye biri edite Chikasin kpọba ha akụkarịa ha Obi Kuba na ncha ọhụrụ nyegasịrị ha ncha ha ji wee wụcha Kubana chief priest ọhụrụ nyere ha ncha ha ji wuo ahụ wee kpata ego taa. A na-ekwu ọtọ ka ya asị achịkọnye ụmụazị na-aghọwu ha nke ruo oburu ite na-esi ka gụnụ dodewe na rum ojegolu ES350 a na-ele ego one owerie ọkwọ nya ka ite anyị erughị ọkwọ nya ka ite anyị erughị denụ ọwụrụzie na ị nwere ụdị moto dị ka nke a vinteji bụ wee bata maọbụ nke a Zenko bụ wee bata, ị mara na ite ahụ ebi iru ya ha ka unu anọ andị na ite a na ikpuru na-arịpụ na ya eru na St. Mary's ghọwuwe na ụmụazị don't worry nwobele oge agbara m ụnụ si unu ụdị ọsọ ahụ ndị mmadụ gbalụ mgbe ndị Bakasị batara ya atakwa ọzọ na ala Igbo. Ọkwa ife m kwuru mgbe ahụ, because the greatest mistake ihe eme n'ụwa awụ imegide ife mefee ihe n'oke. A sịrị na ana m aga n'oke aha azọ uji, mana ụnụ na-esi na n'oke pụọ, but in fact ụnụ na-achọzi ka alụ a na-emebe anyị aghọọ omenala. Ọ ife ụnụ na-achọzi unu nwezie so much pride, impunity over nonsense. Don't worry. Ụdị ọsọ ahụ ndị mmadụ pụrụ mgbe ndị Bakasị bịara ya atakwakwa ọzọ n'ala Igbo. Oke n'ọsọ ngwere n'ọsọ, oke n'ọsọ ngwere n'ọsọ, because na alụ a na-emezi n'ala Igbo akịta all in the name of na-arụ ọrụ mmiri, na-arụ ọrụ omenala, na-agwọ dibịa, na-eme ife a. Ọ karịrị akarị gwuo ya ọdụ ka ekwuru okwu n'elu. Gwa m nwa dibịa niile ahụ na ha ebugharị chokoko moto, gwa m ndị n'ime ha oke ite niile ha na-agwa ahụ ndị na-egwu wayo ka ha na-agwọrọ ya, ha ncha na-atụkwu mmadụ na-alụsị o ịnọkọta inu ebe anyị kwuru na-abaghị Chukwu ma Okonkwo n'iriri ego Mr. Samuel Ajụọgụ eto ụga na nna atụgụ na ọbanikolo nke a na nna atụgụ na blablabla nke a na nna atụgụ na blablabla nke a na-aka iji atụ mmadụ na-alụsị aka lụrụ unyi aka ya wakwụọ na River Niger ya kwụchapụ aka ya wakwụọ na River Niger anyị akwụchapụ. Ọgwụ ọjọọ niile ụnụ na-agwọ n'ala Igbo nkata ya egbudo unu very soon. Nkata ya egbudo Commissioner for Culture and Tourism Anambra State anyị akwụghị ụnụ ọkụ very soon. Inspector General of Police, Commissioner of Police Anambra State anyị akwụghị ụnụ n'ọkụ very soon unless na combat this crime a na-eme all in the name of na emego na unu ndu
ụkpana na-ele ọkụ n'aha mmanụ sị na awa maka ọkwa you can see the impunity ụnụ na-abịazi na Facebook abịa threaten people anyhow ntụ ọrụ na arụsị onwe dibịa tụrụ na alụsị wee dee leta wee detalụ wolu dat leta o detalụ wolu dat vidio o melu maka ahụ na ife niile ahụ o kwuru maka ahụ na dat vidio were eji ekuo ezigbota lọya ịmara lọya bịa ka anyị gwa gị tụọ ya nga ka o jee nga ka ndị ọzọ mụrụ akọ tụọ ya nga ọnọcha 6 years 10 years or 15 years n'ụlọ nga pụta anyị acha ya ọkụ because ofu nwa dibịa ejeghị nga ndị ọzọ ahịa ele unu niile gosiri content creators pụtazie untouchable na-achụrụ ego na Facebook na-achụrụ enwe problem with that mana ma enyi ka ọ dụkọ Nollywood ka anọ unu emezina ka ọ dụkọ reality ka ọ dụkọ real ma enyi ka ọ dụkọ ife ahụ ndị Nollywood na-eme unu anaghị akọrọ ego nke ụnụ ana-akọrọ o mampasma ịkpọrọ m afa ebe m akpọbụghị ịkpọrọ m afa ebe m akpọbụghị ịbụrụ ndị mkpọrọ afa ụfọdụ n'ime ha azahọ iwee kpọọ m ebe m akpọbụghị ife ọnụ ijọsụ chọọ ka ị were ike udere ka enyowe gị iko ndị nsọ and ịma na enyo enyopụta ife ịma na enyo na-aya enyota ife dọkata asị na-eje tụrụ na arụsị ife goro ijekwenuza jee zanụ yuzuo polisi chọọ ezigbota lọya nwa ife ọ na-ekpe nwa dibịa ahụ ejighị nga ma na ọmụ gwara gị ife ma onye tụrụ na alụsị ahụ ma nwa dibịa gwọrọ kọrọ ife ahụ ọ kọrọ deli leta ahụ weta ha ncha niile ewu oke n'ọsọ ngwere n'ọsọ bikos na ha ncha niile eluzugo the uprightness na nya ha eluzugo the kerife mma agbe ha eluzugo that cleanliness n'aka ha iji wee deliberate on such cases. Yes, ogbu mma ahụ ekwe ka ewere mma gaa ya n'azụ jee na-ene cases of na-atụrụ mmadụ na-alụsị ọdụ 100 kịta 92 n'ime ewu ndị na-egwu wayo 95 in fact 50 ndị na-egwu wayo 30 something wuru ndị zụrụ afịa ọgwụ ife niile iwu obodo niile dị against it ejideghị n'ụwa amaghị ikpe n'ụwa etu ọkwa ka anyị si maghị ikpe na mmụọ. Yes, ejideghị amaghị ikpe n'ụwa etu a ka anyị si wee maghị ikpe na mmụọ. Ndị dibịa ka na-eme nsọ ana, ndị dibịa ka na-eme the real ọdịnala Igbo na-eme nsọ ana, o nwere ife ha ji Facebook ife niile ha na-eme ha nọrọ na Facebook, o nwere ife fa na-abịa achọ na Facebook. Ndị ma ha iju eze adirect a ga-ebe ha na. Yes, dibịa ọnwụ na-achọrọ Facebook publicity wụjọb ka a na-alụ, advert ka ọ na-eme. Yes, ka e last ịfụrụ advert St. Louis Sugar efuga ya n'afịa ịfụtara ebe a na-emerụ ịfụ Dangote akarịghị ime advert Dangote cement sef. Ịghọtago? So hapụnụ magic niile ahụ a na-eme. My happiness wụ na Soludo wake go up ọkwa ife kwuru na very soon ịmanụ nke ị na-agwọ ịbịa gwa anyị ife ị na-eme anyị amara ife ị na-eme ife ahụ ọ ife Soludo kwuru and that support nya 100%. Very soon ịmanụ nke ị na-agwọ ịbịa gwa anyị ife ahụ ị na-agwọ. Unu niile nọ n'ala Igbo a na-agwọ oke ọgwụ niile ụnụ na-agwọ ala Igbo wee jọtọkọ ntọ etu o si wee jọ unu meghe unu niile onwe onye n'ime nọ Lagos agwọ ọgwụ ahụ ọgwụ niile ụnụ na-agwọ ya n'ala Igbo a ọkọrọsụ ha Enugu, Anambra, Imo steeti, Abia steeti and Ebonyi steeti ebe ụnụ nọ were agwọ ọgwụ niile a yet a lot of ilo niile ọkụ 7 ya aga and nnagbuo maka iburubara buso apụọ mụnwa na ọ na-akụsi isi na-agba ka nna ị na-agbakwa ka ị na maka ịma na ife nna eze na o nweta ahụ na ọya tapa ụtaji omego in the past. Yes, omego in the past. Onye ọwụna wee fụ na ebe na ọnwụ gburu ala ji nweta ala ma jiri na ọya adọrị ya adọrị because o jere ime na mbụ mee bido na bishọp gọgọ so na ọnwụ gburu ala ya ji nweta ala ma jiri na ọya adọrị ya adọrị
because onye ahụ unu na-emejela anya, onye ahụ nye awụ batara a little bit of packaging n'ife unu na-eme na unu wụzie ọmụta ọgba karịa. Ụfọdụ n'ime unu na-achọ ka unu mekarịa ya na-eme mistake, nye nwa ka bụ too smart, mana unu nwa na-amụrụ amụrụ n'aka unu ya ejekwa eje kụzie n'unu ka o si wee ti pakejin nke ya wee du ka o si wee du, maka unu na-emefe emefe. Ịghọtago? Unu na-emefe emefe. Ogo jigad agụwa unu chọbazie ka unu go jigad ya unu ewee nyụọ ofe ife ya unu nyụọ ọtụkụ na-emebisi ya n'ife niile emebisi ya. Ịghọtago? Okay, no. Ịghọtago? So ọnwụrụ mmụ wụ onye ị na-emerụ ọghọm ka ị na-emerụ ya, my brother. Mmụ nke a wee zugo. Ịghọtazikwa ife ị na-eme. Ịghọtazikwa ife ị na-eme. Ịghọtazikwa ife ị na-eme. Ịghọtazikwa ife ị na-eme ka m na-agba gị. Ịchọ igosi m na ọgwụ gị ahụ wuo gbagba n'ebe m bi na Lagos nwere ana dị n'ihu akpọwa 55 million. Gwọọrụ m ọgwụ ka landlọdụ ka onye nwe ana alesị nya 3 million. Yes, ka m wee maa na ikwuzi okwu agbafere m. Mmara ya bịa na Facebook mbataluo nke na-eghe ọfụma. That is the only thing ya eme mmeji wee bịa be etu aka erusi wee bịa. Ọhịa bịa yoga apology for what? I want you to dispute everything I said about etonality or everything I said about activities of Ndedibia. Dispute one thing from Ivenkuru. Did I make any personal allegation against anyone Dibia? I did not make any personal allegation against anyone Dibia, except no matter though na public domain. Then we will deliberate and discuss it. That is how I operate. I don't need to make ndị na-emeki ụfọdụ alụkata ekote ofe ife a kwuo okwu ọ ndị na-achụ ego, ọ ndị oji ego oji Facebook achụ ego. Ha chọọ sef ha agbaghị na nne ha nwụrụ anwụ, ife ha chọrọ ụwụ trafik ya ka ha na-achọ. Ọ chọọ gbaghị na nna ya pụtara so nwa mkpume si n'elu daa tiwuo ya. Ife ọ na-achụ uwe ego ọ pụtakwa nwanne echi oberekwa akwa gwa unudo na ife ahụ uwe ego ka fa na-achụ. Anyị mafa, I don't need to mention their names. Yeah? I don't need to mention their names. But anything Nkulu, unless no way somebody from somewhere convinced him otherwise, one day I can change my stand on that. Yes. You want to go? Unless no way somebody somewhere, Gladys Sonia, nne ana m ege ntị ọfụma o ntị echi hom. And ọhọsọ mmụ ya anụ ezuga ahụ ndị ọzọ tagịrị m na ya anụ ya. Ịghọtago? Ọhọsọ mmụ wu onye nụrụ ezuga ahụ. Jekwa play garịa that video again. Ịghọtago? Jekwa neregharịa that video again. Mana whether ị n'ọkpọrọ afa m ọ n'ọkpọ ha afa m, meseji a na-enye ọdụ bad. Okay, whether n'ọkpọrọ afa m or let's agree that n'ọkpọrọ afa m, if I'm na-ekwu ọdụ bad, ọ bụla eziokwu ka m na-ekwu. Am I not saying the truth? Ụnụ na-atụ alụsị, ịtụrụ onye a na-alụsị 100, ịtụrụ onye a na-alụsị 70, ịtụrụ onye a na-alụsị 1000, mana ịpụwa ịkpọrọ polisi ya elodu magazin lodu onye time. Ndị na-eso Obi Kubana aha da elodu dị magazin ahụ. Ịghọtago? Ndị na-eso Obi Kubana ha, even in fact wepụ polisi mfụlụ so gọvanọ or president anywhere loduru dị magazin a na-agwa ya elodugidoro elodu onye time kọstafụ nke eloduru ya were ife fio ya wee buru ya wee so nwa dibịa na-atụ mmadụ na alụsị ka alụsị ejewe ọgụ. Alụsị ya wuo gbuo dọkpụrụ ozu. Bulu alụsị dọị na moto oru, bulu alụsị dọị na moto oru, bulu alụsị dọị na moto oru. Ụmụazị ya na-atọ ntọ nweta agụ gwa ha na alụsị dọ na moto a na onye ọ na-emeghelu moto a na ife ọfụrụ nya wolu ka ha were isi egbe kụwasịcha ya isi. Ha ya akụgido isi egbe n'isi ọdịrị ụbọchị ndebe ụlọ ya eweta ego. Unu na-amaja ndị unu na-amaja.
anyway Ken Nwokpuru nwere ike ọ bụrụ engagement ya ka ọ na-achọ ịghọtago Ken nwere ike ọ bụrụ engagement ka ọ na-achọ because na onweruzi ife mma afụ na Facebook a sị na m afụchago onwere ife ma ya afụ na Facebook a onwere ife ma ya afụ na Facebook a because na ọ bụrụ na na-ekeghị iti na JPAC nwere ike ime ife mere mechaa ewee na-agwa m na ife awụ paid advert maka paid advert ka ọwụ o wee wuru na ife awụ paid advert kere ife aya ya afụzi ọwụ na-eje sekpula na yọ mgbagharụ ekwu okwu wee sị na enwekwara nke na ha ekwu okwu a na-akpọ esugo ọga ịyafụ nnọọ ọba ekele ede ịyafụ nnọọ ọba ekele ede kere ife a na-ebutere mbe gị like kere ife m na-abịa kere ife a na-ebutere mbe gị ịbịa ana m abịa ihe ọgwụ mgbagharụ na ụdị na ife a na-ekwu n'ọhịa oke ite a ụnụ na-agwọ ndị dibịa na-atụ ndị mmadụ na-alụsị oke ite ụnụ na-agwọ onye na-azụ afịa na China ka ụnụ na-agwọrọ oke ite a ọka ka onye China ya na ya na-azụ afịa ghara ịdazi anaghị ego afịa olesịrị ya 1 2 ọka ka kaptịn ya na ụgbọ ya ebu afịa bata wee bugide afịa wee bute na sitting room be importer. The answer is no. Ọka ndị ya eme offroad ngwa afịa ejenti ya abụọ ka ha ghara ime ego. The answer is no. So it is very clear na ọ bụrụ ndị na-azụ afịa mostly ka ụnụ na-agwọrọ ọgwụ a na ndị ụnụ na-agwọrọ ọgwụ awụ ụmụazị na-egwu wayo ụmụazị na-atụ ọrụ onwekwa ife gbasara ndị ife onye na-alụ ife onye manya maria because na ịmọ nke nna alụ mana ife nna agwa gị ụwụ kelu justification onye na-anyụ ahụrụ na public ya eji asị na onye ndoro ahụrụ na public a na-egbebi n'eluigwe ya agbawue ịmụ ha na-egbebi n'eluigwe ya ebu ụzọ gbawuo ngụnwa kedu ụdị moto ịghọtago ọ na-awụ problem oken ọ na-awụ problem oken ka m na-ajụ ọwụ ken wụ the first person jere ọrụ oyiwo jecha ọrụ oyiwo obuhe ego niile dị n'obodo jere wee bata ngwa na anyị nwa nọ ha hụ African country nwe ka ịpụtanụ na Banana Island efu sọplọt mgbara ebe ahụ ịpụta na Ikoyi ụlọ nwee na Ikoyi ruru 100 ịbatazie na Nnewi ana mgbala agbalụ 300 ebe ọ na ken nwere ife na-eme ebe ọ na ken nwere ife na-eme ka m wee ghọta m because aghọtahụ m ife na-eme ken ife a kedu ife na-eme ya ọ n'imere something do against Senegal authority ha mee arrest what you need to do is to amend your ways. Oh ma Facebook a iji wee merụ karịa ahụ Facebook a Chinonso unu ewere iwe ịghọtago so anyị nwa kelee ebe plọt anyị agbachichana plọt na Banana Island nke ọzọ o nwere nke ọzọ ọ dị 2 o nwere another one ịghọtago ife niile a nwere ike wụ kọntentị ka a na-ekireti ije na kọntentị a na-ekireti kpọrọ mmụnwa wee zugo
na ọfọdụ nke aka na-ekwu okwu ọga una he who you cannot go to equity with dirty hands. He who goes to equity must go with clean hands. Yes. Ihe eji ofu mma iji egbu were ya ezoba ọdụrụ possible. Ihe eji ofu mma iji egbu were otu mma asịrị iji ya azọ ndụ. Yes. Onye polisi ya eji egbe. Okay. Onye polisi ya eji egbe ebe irie worie na protect na defend civilians ahafadie n'aka. O wolu ha egbe ahụ jụọ ohi. O lose go ground. O lose go off ahụ oji. Wee were egbe ahụ wee na-defend the life of the mmadụ. Because no saw you go that egbe worie wee mee ife ọjọọ. Ọdụrụ possible. Ọ na ife unu sign n'owo ọchachasị bute lụwazie n'ihe bugazie na aka alụsị unu si na unu na-atụ ndị mmadụ wesara atụ alụsị agwọrọ ọgwụ ịnụge na ọtụtụ ken na alụsị 4 nwaanyị iji atụ ya na 4 ịha atụ ya na 1. Ana m ajụ gị ajụjụ kedu ife ihe ejijetụ mmadụ na alụsị 4 sikwa na ya atụkwa ya na another 5 ọwụla alụsị 9 tụọ onye ahụ n'otu ka otu ahụ jewe ọrụ ife ị chọrọ justice oles na mmewu ka ị chọrọ imewu mmadụ because atụgido na alụsị atụ na 9 tụọ na 10 ọ hụrụ na ọkụka ka ị chọrọ iji ewe gba mmadụ. Yes, and I don't think na alụsị aka ekwu ọtọ ya like ije gba ọkụka because ọ ya enyochasịcha alụsị ya enyochasịcha obigu mmadụ na obigu ụdọ ọcha mmanụ no justice ka ị na-achọ. Ọrụ ndị Nigerian movie ha atịwe ha egosighị ebe eji akwa black kechie alụsị anya ọya dozi afụ ụzọ. Yes, ọ bụrụ na ife ahụ dore ma na ụfọdụ ndị nwa dibịa na-eme. Yes, if the reason of going to alụsị is to go and seek justice and not to use it to intimidate and not to use it wee mesie mmadụ ike, kedu ife ihe eji wee tụgido mmadụ onye ezughị ohi, onye egbughị nwa ya, onye enweghị ife o mere n'okwuru okwu n'ọnụ maka ahụ. One alụsị is enough to go and seek for justice. Abịa ya egbu onye ahụ egbu maka ka esi eme n'ụwa, ka esi eme n'eluigwe, etu a ka esi eme na mmụọ. Yes, alụsị ahụ agha egbu onye ahụ egbu na onye ahụ kwuru okwu na ife onye emewu na ọ ya adọ onye ahụ aka na ntị na ọ bụrụ na ntu esi wee kọwala anyị alụsị si alụ ọrụ ife ọ ya adọ onye ahụ aka na ntị dọọ ya aka n'ọnụ ka ọ ya wụ ụbọchị ọzọ ọ malụkwa ite bikos na okwuteghị ife ya egbu ya. O nwere ife mmadụ ya ekwugịta sị na onye ekwute n'ife ya egbu ya ka esi eme n'ụwa, ka esi eme n'eluigwe, ka esi eme na mmụọ. Yes, egere m ntị ebe mmiri enwe ilo kọwalụ etu alụsị si eje ọgụ na atụ alụsị. Wee were ajụjụ a wee jee jụọ somebody na-emekwa ife omenala, onye a wee sị m n'eziokwu na alụsị pụọ na alụsị a na-atụ ọrịa na ọ na egbu oge bikos nọọ ya akpagharịgido jee ma na alụsị bụ unu jee ma nọọ ya eje na alụsị bụ unu jee chi ishi jee na alụsị be ndị ikwu nnewu jee chi ishi jee n'ebe dị otu a jee ebe dị otu a kpagharịgidori na onwe eri ebe o nwere ike iruo ọfụrụ na arụsị n'ebe a siri ike na arụsị ahụ ya ekwe ka ọ gaa. Arụsị ahụ nwere ike wụ a defensive wife, ịghọtago, o withdraw a lot of things that involve ife na-eme na mmụọ karịrị ife na-eme n'ife. Ife na-eme na mmụọ karịrị ife na-eme n'ife. Alụsị ahụ wee marụta anụ na ngụ nwa na-seek for this justice. He deserve that justice. He deserve that justice. Alụsị ahụ ya amagodu na he deserve justice ahụ ị na-seek for. Onye agbata na a lot of people ịtụrụ na alụsị anwụghọ ije tụ genuinely na alụsị anwụghọ because alụsị ahụ chọọ ibido ọrụ obido na go maka ịdụ times 100 guilty. Ịghọtago, what we are doing is self-righteousness. Onye na-eche onwe ya akwụkwọ ọpasịa nya ka many people ha gbara akwụkwọ na court ji wee lose that case
before jekwa akwụkwọ na court o believe or not right o believe or not right until ndị ma iwu obodo until ndị mma constitution ewee bata wee kọwarịa ya alụ ya agwa ọgaba n'ihu anyị dee your back ọkwọdị ego ka ihe enye shemba na-emerụ eje kọpịrị from anatuelu ọnwụmụ ya kwụ ụgwọ ọhọzi ego ọ natalụ na legal jiz ka ọgụrụ ka ọ ya eji akwụ ụgwọ ọnwụmụ ya kwụ so the moment unu jeopardize aka ịkwụọta ahụ eji arụ ọrụ you can barely see nwa dibịa ka anụ nọtara na Facebook na nwa eziokwu nwa dibịa ya afọ aka ekwu etu asọ Igbo n'ebe ịrụ ọrụ wayo ịrụ ọrụ nwe ka o si wedo ha kaozi nkụ and ha anọghị na Facebook ọ ga-amadị go back in online now ọ go back okay I'll go back. Yes, send the request again. Or drop a comment. Come over back. You gotta go. Yeah? Close to such Peter. I greet you. Yeah? So, killing justification. Yeah? People all for. Yeah? Hello, Obi Big Apple. People all for. The man people all for. Yeah? Ọfọ na-asa aka onye lụrụ unyi a lot of fun na-asọ ịsha n'aka unu ịpụta iburu ọfọ n'aka sị na ị na-atụ onye zuru ohi mana ọkwọ ngụ ụgwọ ihe onye jekwasị ohi ọgwụ kedu ka ọfọ ahụ esi wee rụọ ọrụ nkịrịka ọgwụ ọ bụrụ na ofu nwa dibịa kọnfam mmadụ sị na ọkwa ịnụrụ ife okwu ịtụrụ nne keke ka ịtụrụ na alụsị fọ sịdị ka ya atụkwe na ọmarike abata ete na ya atụ n'ebe dị otu a na ya atụ ebe dị otu a ịkapụrụ almost alụsị 5 or 6 ịya atụ wee gbucha wee sị na ya agwọrọ ya ji egbu edi na ji egbu edi wee gbowe gwụchasịa ya iburu ya jedebe ya n'etiti iro na moto rịha ya elu onwe accident nwụọ ọ kwefuru ya so a trust ozi alụsị niile ahụ ịtụrụ ya nji wee gwa na ha ma na ha alakizili the uprightness ịtụ mmadụ alụsị yes ha alakizili the decency and the uprightness ịkwụrụ ọtọ wụlụ ọfọ kwuo okwu ọfọ ahụ ife ahụ bịa na mmezu they have all lost it so ife a na-emezi iwu ha bịazie mee initial garagara machike ahụ nụfụrụ anya esizie n'azụ chụrụ aja gwọrọ ọgwụ so onye ahụ na-eyuzu ma physical means na-achụ ụzọ a ga-esi wee mee something ka i wee sị na alụsị ya ife na-alụ ọrụ ọkwa anyị mara couldn't have guessed ọga amadị go back do send the request ya ọzọ ewe n'iwe couldn't have guessed or ezikie the program ịbatakwa ọzọ kelu ka onye na-agụ mmadụ rie nsị ya esi bịa kpesalụ na Mr. Okonkwo gọrọ ya rie nsị but this is the same thing all the guilty of every minute every now and then ka eke esi kpe ikpe yes ka ihe esi wee kpe ikpe ahụ baghị ịkpọta onye agba ha na ịga iyi adụghọ mma ọhọrị onye gọrọ iyi na onye agọghị iyi nọ nwanne ị na-aga iyi onye a na-aga iyi tonu gọdebe na iyi na ọdụghọ mma in that way onwere onye ya amụ ikpe because ha na-apụtụ guilty of the same thing etu a ka esi ekpe ikpe ndị wayo I saw it nwa dibịa sịrị n'ọnya awụ aka ji ọfọ obodo obichasịrị obodo dozi onyere igwe kelafa this guy kpatara ezigbo ego bi outside Nigeria obodo dụka Ọkịja ka onye sịrị n'ọnya ji ngwa isi edo Nnewi pụta na Nnewi bịa nọrọ na Facebook kwuo ụfọdụ ife nwe ka o si wedo ka Nnewi gbọọ ya gwe nwoke na esi anyị abụọ eme ụdị ife ahụ yes gosi ime ha na Nnewi meta ha nzukọ na Nnewi akpụkpọ mitin ozugbo ya ịbịa Nnewi bịa na anyọ na nsị egwu atụ
ya ka ndị ọkịja mechiri ọnụ ana ọ na ọkịja bụ unu na-eme alụ unu mechisi ọnụ ana ọ na ọkịja bụ unu na-eme alụ kwuo alụ ọgụbaki na online. Yeah, Ezugo. Okay, so My brother. My name is Amadi Kobak. I'm calling from Nova Scotia, Canada. Thank you for having me, Ezugo. Yes, you, my brother. You're making a hell of point. I'm very disappointed with our people. That in ihe na-agụ ndị be anyị wee igbu mmadụ. I don't know why. Other countries na-agafe with science and technology na-eme some good things with their people and motivating and doing a lot of innovations. Here at 2025, these native doctors na-amaghị afa ha ede still backwards na-akọ ịtụ mmadụ na arụsị. Arụsị cannot bring any civilization for us. O egbu mmadụ ka ọ ga-ewebatara anyị. It's very shameful and disgraceful when you listen to them and they listen to their madness and utterances they bring to our region. Ihe ọjọọ ka ha na-ewebata be anyị, enwere ihe ọma ha ga-ewebata. Igbu mmadụ wee ihe na-agụ ha mgbe ọbụla. Akpụ ha anaghị iyi mmadụ anwụọ maka nke na-akpọ Buhari na nke na-akpọ ke prezidenti anyị Tinubu enwụọna. Ha amachaghị ihe, enwere ihe dị ka arụsị. Just ignore that trash ha na-akụ because na ọ wụrụ na arụsị dị ire, mmadụ niile nọ n'ụwa agwụgono, everybody will be anwụchananụ by now. Enweghị onye ga-adị ndụ if is functionable. They are just deceiving themselves. Mgbe ndị be anyị mere ezigbo dibịa gaga ọwụrụ kịta, enwere ezigbo dibịa na-apụta n'iru akwụkwọ. Ihe niile a nonsense jargons ka ha na-eme. No real native doctor ga-apụta na social media aṅụcha mmanya ha eburu nwaanyị ọkwa ndị na-akpọ onwe ha native. Ịmakwa ihe native doctor na-asọ ezigbo dibịa wu dibịa. Ịmakwa ihe ha na-asọ, a na-asọ nwaanyị otu onye isi ụkọchukwu si asọ ihe ọjọọ ka ezigbo native doctor si asọkwa ihe ọjọọ. But ndị nke anụnwawo ha aṅụcha mmanya eburu nwaanyị naba echi ha sị gị na ha wụ native doctor. Which native doctor? Enwero, they don't have any power. Ndị na-aghọtaghị ihe a na-ekwu ka ha na-anara ego na-emeke money and living very large. Ihe ị ga na-eme threat na nwanne gị na ị ga-egbu. What does it mean? All because na enwere government. If not, all this threat, they should get into behind bars. Because ị gaghị anọ somewhere na-threatening na ị ga-egbu mmadụ. We are going to shout it now like we used to shout. Because event, Ogamadi go back anyway, event and the Ifemeka saying on Facebook has shown that there are people somewhere who are listening to what we are saying. Ejimu newu aya mi rotu gasina newu aya. Ejimu ifa Governor Soludo Kuru Bosia and so many things in them. We know that necessary authorities are watching, and it is the time now we are going to alert them now. So that they we alert them, we work with them, so they will know. Because their madness they go too much. Do you know it's an offense? A threaten an egg, and was in him tomorrow. You don't have nothing. In one paracetamol, and what do you people they go for nothing. Never how magic. Na nonsense pụta ihe na-agụgụ nọ 2025 igbu mmadụ igbuzie mmadụ gị na-eme. Check out other nations ka ha si aga n'ihu. China, look at China. China is there now. They are one of the world powers. Before, Chinese people all over the country now are as laborers. But now you cannot see a Chinese man working in any country. They bring in their business. Abia Bega now, they bring in their own business. They don't work for you. You can't see, go Europe now, go America, you can't see Chinese doctors, you can't see Chinese nurses. What they come in is with their business. This is what we should be talking about, not mmadụ pụta ọsị na ya ga-egbu nwanne ya. Igbu nwanne gị na-eme, does it make you better? It doesn't make you any better. We are so backward. These people, I don't know why sometimes, but I can't question God. Where do you I see from the same place? Because mentality had is so poor. What is arụsị? Ihe wa arụsị?
gị nwa na-atụ arụsị aka gị adị ọcha enwebeghị onye imejọ n'ụwa bifo onye aka ya adịghị ọcha na-atụ mmadụ arụsị. Onye aka ya na-adịrị ọcha mana imejugo mmadụ more than 10 billion ị na-ejetụ mmadụ na-arụsị o nweghị ka ị na-atụ n'ụdị ya na you tender yourself there. Nye ya ego jekee ime. Arụ ha na-eme ofu ka ịbụọ ma ndị na-agwụchara ndị ori ọgwụ gwọrọ ndị yahoo yahoo ọgwụ emecha ihe na-adịghị mma ị na-eje ịtụ mmadụ na-arụsị. How does it work? Ihe ka ha na-amahụ asị ha gaa school ha ga-aganwu school. Most of them they can't even write their name. Esi ha spell afọ ha na they can't spell it. Mana emechi igbu nwanne gị onye bụ nwanne ya odogwu you can kill ke ihe na-egbu nwanne gị gbuo ya kịta ịta anụ ya ka ọ ime gịnị. If I'm looking at this madness, I don't know where we are going from there. These are part of the people that brought unstableness in our society, in our community today. Yeah? Ibi were mmadụ igwe ote eshinye mmadụ onye aji agba ya ọba na-create problem everywhere. They are causing nuisance, making the youth very lazy to work. I believe na egwu ofu wayo ga-abịa. All these things, government support, we have to be petitioning them. I can the petition because na ka enebara ha anya is too much, it's getting out of hand. Makana Nigeria do. We'll petition them. Yeah. Yes, don't worry, we'll petition them because the government could say no our voice. So kene banyero ha anya because na all this madness is getting out of hand. Mmadụ pụta na-eme threat na ị ga-egbu nwanne gị. Do you know what it means? You can go behind bar because of that. You can't make such a threat. Ị na-egbu ya na o mee gịnị na o kwuru okwu ọnụ. O nwebeghị onye ikwujọrọ n'ụwa before. So ka ịfụ mmadụ hatred they plant inside of us. People now plant hatred, seed of hatred inside human beings. Ịkpọrọ mmadụ polisi ewewe iwe na ịkpọrọ mmadụ polisi ka gọda eje nọrọ setụlụọ mana every day ka a ya ada every single day ka a ya ada threaten ndị mmadụ na-aya egbu na-aya emeghu nke a na-aya emeghu nke a gbasie m ọgụ baka that one and ịkpọrọ mmadụ polisi kedu nke ka jọ njọ It's true. Yeah? That one police is an official. You're making it official. Oh, you now. Okay, settle. When you call police is to settle. Police is official. About police or peace we want settlement. But nke igbu mmadụ anụnwa eji etu ọnụ, I'm not part of it. I dislike it with passion. Mmadụ pụta ọsị na ya ga-egbu mmadụ ibie were ya na-etu ọnụ onye amacha ihe igosi na onye anọ na animal kingdom ọ nọ n'ụwa. These people are not in this earth. Ha anaghị afụ ihe na-eme. They don't see how the world is moving ahead. Pụta na-ekwukwu igbu mmadụ or igbu mmadụ ka does it make us to be civilized? Yeah? Orugodi na enwere arụsị ndị na-egbu mmadụ mistake nna anyị ha mere. We shouldn't bring it back. Igbu mmadụ awụrụ ezigbo ihe. Na mmadụ kọrọ gị ọnụ igbuo ya osi otu a gbuo ezi mmadụ na-afọ n'ụwa enweghị onye ga-afọzi now. Nobody will be here again. Ụwa ga-anọzi empty. So all those things are powerless. Enweghị nke na-arụ ọrụ. They are not even decent to worship those things. Because ị na-achị worship those things, ị ga-adị very pure. These guys pollute go themselves. They have polluted. I know that when I food their life on Hanezi, so they put it on social media. We see the kind of life they live. So they're just using the vulnerable and making money. And their end is 2025. We will petition them and their end is here. I get webtaziri ha anya now because na ịma na agba ha nkịtị ọ dị ka ha achị ọkụ mana ha amahụkwa na enwekwara ihe a na-eme behind. My brother, enena ha anya, those people are just junkies. That is what they are. People who cannot spell out their names, ha pụta ha na-threaten mmadụ for nothing. Na ị ga-egbu gị igbuzi onye ahụ emezie gị na what happened next. Mmadụ one ka igbugoro.
So ignore them. Our ignorance na ihe so, but we will petition them. I got back work. There's a back job we will do. So we get them where they're supposed to be. Then everybody and on while. Jisike, my brother, God bless you. Thank you, sir. Thank you, sir. Ọ na-akpakwa m ezigbote amụ. Ọ na-akpakwa m ezigbote amụ. No. A lot of 80-90% of them enweghị onye nwere ihe moral standing iwu ibunye ọfọ koenan nkịta okeke na okafọ onye ọhụrụ na ji ọfọ isi ekele ọfọ onye wepụta osisi mamahụ na osisi gova osisi mamahụ na osisi gova Ọga Patrick Ọga Patrick Ọga Patrick nọ on oge Ọga Patrick eziti ịbatakwa thank God na the governor of Anambra State etinye n'anya n'ife gbasara activities of ndị nwa dibịa kịta na Anambra State. That is a good stand. From there they will take it on. From there we will take it on from there. Ka m wee mara onye nye egwu power ịpụta na Facebook na-issue threat everywhere. Ọga Patrick, I greet you, sir. Happy New Year. I wish you the same. I wish you the same. Thank you, man. You're welcome, sir. Ana m blame number one. Ana m blame government. Number two, na blame ndị na-eje ebe ahụ. I don't know. And the most of them na-eje ebe ahụ ndị si na ha nọ na Western world ma ndị na developed world. Because I cannot esi na-aghọli unu na ihe niile a na-alụ ọrụ ndị ikponye ihe ego ha na-eji ego moto na-alụ hotel. So if you learn na ha na ihe niile a na-alụ ọrụ na ozugbo egbuo mmadụ wanye na ọ bụrụ etu a politicians ọwụzi politicians ga-afọlụ ihe chọrọ ka Tinubu nwa ebe ahụ picha Tinubu o juru ebe niile iwere picha Tinubu ozugbo ịkpọgbu onye ọnwụ abụrụ maka ndị mmadụ si believe that nonsense ọgụ a ka ọ kpọrọ afọ ya esebe ha na-azụ ị na-ekwu abụrụ kwa ebe ha na-amaja mmaja ha na-ama ndị ọrụ amaja ha na ndị ha amaja ndị ahụ atụba egwu ịghọtago that is the problem na-eme ndị be anyị ọbụrụ nkuru ga-esiwe ndị mmadụ ga-esiwe anọkọta na-ebelive nonsense na-ebelive na ụmụ ihe ha na-eme na-alụ ọrụ is nothing onye ọ na-alụ ọrụ ihe niile ha na-emelụ kedu ka onye alụsị Igbo ndị Igbo ama igwu mmadụ wayo izu mmadụ ori ezigbo ihe n'ala Igbo mmadụ pụtasịrị ya na-agwọrọ gị ọgwụ ka ire je gwuo mmadụ wayo ibelive ọ bụrụ na ezigbo alụsị onwe ya ezigbo alụsị n'ala Igbo abụgo na alụsị ya na-alụ ọrụ gaa nọkọta jekwere ka ya je gwuo mmadụ wayo nye mee mmadụ anya mmiri mee mmadụ anya mmee ndị mmadụ na-ebelive nọnsens ahụ nwere ọ ndị ga na-ebelive agụghị ndị na-eblem gọọmenti nọmba 1 nọmba 2 ndị a na-eje ebe a bikos adị m eblem ndị dibịa bikos ha nọ abịa na-ewetara ya etu nkịta ịma na nna ọmụ chọrọ ha ndị ọmụ ka ha na-eyi ịghọtago so na ọ bụrụ na m mejere ebe nwere onye ga-atụpụrụ m nwere onye ga-asị na ọ gaghị anọkọta rie m ndị ha ga na-eyi then ha ha guys their way believe ga-alụ ọrụ ezigbo ha na-agbado ha etu ahụ asị na ndị Igbo si na agwụ ibe ahụ ihe ha na-emede so ha na-alụ ka a na-eri ha ịnọrọsi m weta ịgwa mmadụ na mgbe gboo ha na ndị mmadụ na-erebi dibịa ihe ga ahịa na ihe emechara gaa sị na akụkụ ebe ike na-eme na nke a mmadụ agagwa gị ihe gafọ milion 3 milion ibelive weta million naira na 4 million naira at the end of the day pụta
Oga Patrick, voice unu eme mgbakọsị. Ọ netwọk, ọ ga-abụ netwọk. Ọ ga-abụ netwọk. Ka m pụta ebe dị mma ọrụ back. Okay. Maka nna struggle ịghọta ife ị na-ekwu. Okay. You see, eji ọgwụ, eji ego agwọ eje be nwa dibịa. Ụwa wurugbo. Eji ego eje be nwa dibịa. Apụta na-ebugharịcha okomoto. Were ego na-emechi were ego na-emechi ebukọrọ ego na bọndụl. Ewere ihe na-emechi ebe niile. Hand child the beauty of nwa dibịa nwanne. Hand child the beauty of nwa dibịa nwanne. Nya meziri ma onye a suppose ikwu okwu pụta okwu because of na gorube. Ka Oga Patrick Amon na send the back. I will come back on this topic na mgbede because na anyị nwere ọnọdụ be nwa agụ type motos today. Ịghọtago ọ na-akpọtụ be nwa agụ. Ịghọtago but until then bọsị nta achọ na were nchi ejizi na ịpụ unu ji amaja ken ha amaja mụ aka no be majad. Why are you majaring me? I stated what is obvious. Every single thing I have said about you people, what is obvious. I have never made a direct accusation. And any of you, and nothing can change that. Thank you for giving Ken 100,000. Thank you for giving Ken 100,000. I will go and Ken. Whoop back on all this controversy in Abana. Maybe no more content in a minute. I had woody views in a way. I had woody views on Puma Ken. You have come back to Nigeria. Put yourself in order. Put your house in order. Concentrate. Maybe no comedy in a way. No program in a way. Maybe if you money for them, pia. I mean, from an only man, it's video. You go 160,000. It's video. You go 200 and something thousand. O come would it be a ne depend on what it be a say. No, how would they not advertise in the Matibia? Never gonna, never sing the never gonna. Mandate Jaton, I was say, Mandate Mefa. Where you come with it? Where's your gonna? Can you remember me? A walk it. Can you have engagement to Angela Mosu? Why need a walk it? Can you have engagement to apartment? Why need a walk it? Allow Chola that the followers if it promote no react to 1 million or 1.5 million followers. Can you better hear me? Can you better hear me? Jay boy and own of Wahoo put a wall. DSTV on your committee. DSTV on your committee. And I'm calling as a buy ye go. Now wait up. Where did they go? Exotic cars. Where they go gold now? When they go customize shoes and everything. They go okay mania 21 years. Now. Otu ọnụ ahụ iji asị asị. Otu ọnụ ahụ iji asị asị. Otu aka ahụ iji emetụ ego rụrụ alụ aka. Tie eji buru ọfọ. Tie n'ala. Ọgachike ejekwa anụ ọkịja. Jene vidio datin na-etinye n'ihu akwụkwọ. And onye ọkịja ka ewu. And onye ọkịja ka ewu ọgachike. Ndị ọkịja bụ unu suppose ịkpọ. Triti efokọpụ. Ndị ọkịja bụ unu suppose ịkpọ. Body they represent her in a wrong way. For even if they see that nonsense n'ihu akwụkwọ. If they see that nonsense n'ihu akwụkwọ. A na-ekwu ha ncha niile ọ bụrụ okwu. A na-ekwu ha ncha niile ọ bụrụ okwu. Ịbịa nwekwu na a lot of people unu na-akpọtara ndị ịma ha. Let me can reserve this program on Batana mgbede. Can reserve this program on Batana mgbede. Can reserve this program on Batana mgbede. Mbatara mgbede ka eburu funde kwa atụrụ. Ọfọdụ nke wee ezugo. Ọfọdụ nke wee ezugo. Ezugo na ha ekwukwa nke ọ na-ekwu. N'eziokwu kwụ ọtọ ka efi mgbalụ. My people, daalụ n'obigo.
ka ụbọchị taa maala